Mmadụ ya abịa na be gị bụ ịgba afa bụ ịjụ ese bụ ịlụ ọrụ ịhapụ ya bụ ọrụ kụzibere ya nkụzi nke kwesịrị isi ya ezigbo ego maka na ndị dibịa ndị ọzọ ndị anyị na ha nọkwa n'ime ọlụ a ife a na-eme bụ kedu ebe chọ ikwuru anya efeso ga-mepụga anyị naba mana onye bịa ịtụziere ya aka ka ọ ga-esi wee dịrị ya na mma ịgbasi afa ekọwaba n'ụdị pụrụ iche ihe a bara anyị n'anya anyị ji wee sị na anyị ga-abịa ka anyị na gị kpakarịta ụka mana n'ebe ịkpakarịta ụka ahụ anyị ji ihe wee bịa anyị bịara ka anyị nye gị sọpraịz n'ime omenala Igbo ọtụtụ ndị dibịa ka anyị nwere n'ime ụlọ anyị mana anyị chọpụtara gị dịka onye dị iche ya mere anyị sị ka anyị sị gị nyere anyị aka ka ọdịnala omenala Igbo emere nwuchi na-atụfughị oge ka m ngosi gị nke anyị Igbo bụ Igbo ekele m ụnụ dịka m si ebukwa n'efere mba ụwa ụnụ mara afọ mbụ Chief Prince Emesi eme mmiri mara ugo ụgwọ akpọrọ dike nke ndị Amandụba onye isi ndị omenala Igbo gara international anyị bịara tata ka anyị si nna anyị odogwu akataka ụnụ mara si ya biko dododo na anyị anabatala gị dịka ofu onye n'ime anyị ndị gị na-anọchite anya anyị wee na-ekwu ozi ọma wee na-ekuzi nkụzi ya wee na-eburu obe nke nkụzi omenala na ọdịnala wee jee mba niile maka na sọ nke ọ na-ekwugodu n'efere mba ụwa na-eme ya and ọtụtụ na-amụta ihe na ihe ahụ ya mere anyị ga-esi ka anyị bịa mee ya dịka ndị oyibo si eme ka anyị si lụọ ya na anyị emego gị site tata an ambassador of omenala Igbo. Congratulations. N'atụfughị oge ndị omenala Igbo ga-adị international bịa ka anyị mee gị omenala Igbo ga-adị international ambassador of raw truth and tradition. Maka na eziokwu gị dị n'ụdị pụrụ iche. Mmụọ dị ike. Ọ dị n'ụdị pụrụ iche maka na nkụzi gị ihe m kwuru bụ na mmụọ dị ike. Nkụzi gị bụ ihe anyị enegidogo anya na-ajụ sị kedu ebe mmụta niile asị kedu kwena mbọsị i bidoro ọrụ a nkụzi gị ji akarịzi nke ndị nna nna anyị nwanụ anyị na-eme ihe ha mefọrọ maka na n'eziokwu ịmụghị ọrụ ahụ ife a bụ ihe ọ natara chi ibido ya ha bido na-enweghị inspireshọn ị na-ekwu ọ na-adaba ị na-ekwu ọ bụrụ na ọ ka esi mee ya na abụọ ka isi ekwu mgbe ụfọdụ ma ndị bịara maka ime ihe nchi ụwa ma ndị bịara maka ịgba afa ha gbasa afa ikụziwere ya nsa gịnị ka afọ a bụ mgbe afọ a kwuru na kedu ihe chọpụtara na ya ihe ndị a na-agbagharị asị kedu ebe ọtụtụ mmadụ a ala Igbo a na-alaghara after all akwasị ndị ụka ka isi wee baba na-etebeghị aka ị na-agwa asị strọng nke ona ịbịagodo n'ala Nkwere ịbịa n'ala Imo steeti ịbịa n'ala Anambra jụọ odogwu akataka adịghị eji nkọwa achọbeghị nke a gosigodoro n'ịbụ adreesị mgbe mmadụ rụgidere ọrụ dibịa mgbe mmadụ kụzidere nkụzi nọgide ọrụ a n'ime mmụọ wee nwee afa ọya abụ na ịkpọrọ akpọrọ bịa ebe ahụ nke a tụkwara nke ịbụọ na-abịa na be gị mana abịabeghị kpọwa na fon anyị sikwara ụzọ kedu ka anyị si abịa ọwa akpọrọ anyị na-eji na obodo akata abịaba wee bụrụ na ịnọkwa n'obodo ahụ oge ibe dị otu a na-eme asị bido eme ndị omenala Igbo ga-adị bịara ka anyị nye gị nke abụ certificate of omenala Igbo ga-adị international ambassador. This is to proudly present and confirm Chief Dr. Onyebuchi Ikejuoba Odogwu Akataka as omenala Igbo ga-adị international ambassador for raw truth and tradition 2024. This is in appreciation for his efforts to encourage the stand and sustenance of omenala Igbo. Congratulations. Eziokwu ahụ ị na-ekwu nke na-enweghị mmiri abanyere ya nke na-enweghị shuga na-enweghị mmanụ na-enweghị nnu etinyere ya anyị sị gị jisi ike na ya that raw truth keep saying it.
Daalụ. Ọ ga-adị omenala Igbo ga-adị na mma. Chọrọ ise pikchọ nna. Ọ dịgoro unu na mma. Ọ dịgoro unu na mma. Unu abụgo ndị agọziri agọzi. Maka na ọ dị n'okwu ma nka Igbo na-ekele onye na afọ na nkwọ si na nwata ọbụla ntolitere si na omenala Igbo ga-adị onye a ga-adịrịrị. Nwa afọ Igbo ọbụla si na ọdịnala Igbo ga-adị ọ ga-adịrịrị. Ọ ga-adị onwe ife ga-eme ndụ ya onwe ya ga-eme ọganihu ya. Ndị be anyị unu afụgo ya nụ. Ọ ya ife a na-ekwu okwu ya unu anụgokwa ya site tata jebezie ọkwa ambasada ka nwa ahụ ozigbo ọ ife a na-ekwu okwu ya ife a na-ekwu okwu ya nwe ihe ọbụla onye maara n'ụwa ya zi ibe ya ihe ọbụla nwoke nwa ya zi ya nwaanyị ife ọbụla nwaanyị ma ya zi ya nwoke abịa na ọdịnala anyị dị na ya bụ eziokwu bụ ụzọ ndụ ọ bụrụ na a kpọrọ gị ọrụ mma agwa gị ihe mere ji dị otu ahụ ndị o nwere ihe ndị oyibo na-akpọ selfishness ya mmadụ ịhụbiga onwe ya n'anya oge ọ ya na-ebute anya ukwu ọ ya na-ebute mpako ọ ya na-ebute mmadụ ibuli onwe ya elu ọ ya na-ebute mmadụ amaghị na onye ọzọ dị sọsọ ya mana ọ bụrụ na akpọ gị ọrụ otu esiri kpọọ m ọrụ gị wee hụ ọrụ ahụ n'anya wee hụ ndị mkpọrọ gị ọrụ ahụ n'anya ị ga-adị ka ndị ị ga-akarịkwa ka ndị maka na onweghị otu ọzọ ị ga-adị na-abụrụ na ị ga-ejide eziokwu mara na ọrụ ahụ abụghị ọrụ gị yara lebara ị bụ onye ọrụ egoro ego ya mere lụọ ọrụ ahụ dị ka ndị goro gị ọrụ ahụ ọnwa ihe asị gị na gị kwuo ya ọnwa ihe asị gị na gị mee ya atụ n'egwu ịtụ egwu ya bụ ịtụ ụjọ ọ ya na-ebute ọnwụ ya na-ebute ọdịda mana eziokwu bụ na onye ka anyị ga-atụ egwu ebe ihe ha ka ndị iche niile dị na be na nkwụ m n'azụ onye ka m ga-atụ egwu anọ m onye ahụ ebe a ka m nọ na-agba ala maka na anyị emechigo ịnọrọ gị gbaa ala anyị nọ n'ọnda instrọkshọn na anyị nọ n'ọnda instrọkshọn nke ọbụla e wetara anyị oburu ya otu ahụ saa sị na ndị mmadụ abatazina n'obi for the moment now nne m wee kpọọ m na fon maaza na ya wee sị ya nwaanyị ọma na biko na mụ ndị mmadụ ọkpọgo m so many times na-aka ọcha ọnọgide na akpọ m ụzọ ya sị ya nwaanyị ọma na mụ ndị mmadụ na biko kpaghachi m ọ sị m na ọ nwere ozi dị mkpa n'otu oke mgbe ya si na-akpọ m na m ga-akpaghachi ya na mgbede mmago mgbe ọ sị na ọ nwere ozi dị mkpa enweghị m choice ga na-esi ya izile mụ na ya nọgo don ọ gịnị ya wee sị m na ọ ndị iche ebe anyị na ha abịakwa ọ nwere mkpụrụ akwụ m ga-epost emechaa m na-eweta mkpụrụ akwụ ịsa ihubego kemgbe nne m gị ihubego mkpụrụ akwụ mgbara ịsa ofu mkpụrụ akwụ mgbara ịsa m ga-epost ya emego m dị vidio o wee si Igbo onye nwata ya na wee gwazi ụmụ Igbo sị na ha jekwuru ndị okenye nọ na be ha ka a kọrọ ha ya nne m wee sị na ndị ichebe anyị chọtara ya na ha zi ozi dị otu a zie ozi dị otu a zie ozi wee sị na m gaba n'ihu na onwere ife na-eme mana m lọta n'obi ka m bịa n'ife dị otu a na mụ jebe na ha nọ ya na mụ tọpere ngwugwu na ha nọ ya na-egwu atụkwana m na m etikwe n'obi eti mana ị ma ihe mere ha jidekwu nwaanyị a zie ya ozi ya ị nwere ike ịkọwa nwaanyị abanyegolu mmanwụ mana ihe ahụ ka okwu igbu ume nye ya maka a na-ezi ozi ọ dị mma ka a na-ezi ozi a ka ọ wee na-anụkwa ihe ahụ nwa ya nna dị ekwu mgbe a na-adị asị na ndị iche si ka o werezie ntị ya nụzie ịma na o nwere ya every time a na-agwa gị a na-asị na onye asị onye abịa gwakene gị ka ị nụkwuo na ntị onye ka m na-agwa gị iwe a so na my brother